Ada ada onye zewo, ada mara mma ada onye zewo, ada dị samsam ada nwamba na-efo, ịmakwanụ na o nwere ego inyere m na mba atọ wo. Ada nwa m amụrụ n'ala ajale, iru oru mba ga-ajụ ọnụ maka ada. Nwamba na-efo nwa mụrụ na ewu, ada o nwere ego ị ga-enye m o. Hey! Dọla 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 ya na-adọlaga ndị mmadụ azụ. Chineke nna were ke m dọla m ya ihu. Nye m ya in a platoon of gold. Eh? Onye nyere m ego na Chineke nna gọziere m go. Lekwe n'anya. Hey! Adam. Eh? Ọba uri to be inside. Ọba uri to be inside. Ọka ma na. Ada eje ogiri atọ oke ahịa kwuo ihe ị chọrọ ikwu mpa na ịhụrụ ego foreign na m gwọ mpa gị. Ya wuru local ugbu a m wụọ gị ijọ. Ele ihe ịkwụsịrị. Ee nwa. Afọ anọ ọ nọ very far. Ahụga m ego ga foreign currency. Foreign currency ọ ihe nke a nke a outdated currency ọ dị foreign. Hapụ gị anya ihe ọbụla gbasara ego m ji ga wepụ anya na ya. Ara ihe ijiri fepụta. Ị makwa how many minutes m na-ebe a na-ele gị gị na-asa aka. Onye ọbụla na-esi n'azụ mma na-apụta ọwụ ha ndụ rọba. Anyị ma ga-ama. Anyị ma ga-ama taa ụbọchị ukwu biko agụla emebi m ụbọchị. Afa nke ibukwe m. Agaje m ama Awụsa. Ego m ji gị ụgbọ ọrịa ole ama Awụsa ka m gara. Onye sendịla m ego n'ụwa m bụ Ada. Aha ya wụ Amaka Gertrude Ibik. Ọwa aha ya Amaka Gertrude Ibik, onye bi na Maryland, United ele America, ele na-akpa United States into America. Ọ bụ ebe obi ya na chere Ada mba na-efo. Ada mba na-efo ndọgọ ndọgọ ịma ya. Ịma ya ọwụ ya beautiful girl. Ị chọrọ ị na-aga be di Ada mba na-efo. Taa wụ ụbọchị ukwu na ndụ ya, taa wụ 5 of April. Taa wụ 5 taa wụ 5 of April. 5 forward to 5 5 5 of April. Agala aga kụsiri m iluku m igwe. Ike adị m n'ụtụtụ ahụ. Ike adị m this morning. Taa wụ birthday ya. Ọgụ ya nwoke kwado ụgwọ. Ndị Blessed Lucky. Blessed Lucky Cosmetics ya na nwunye ya wụ Lọlọ Ugochinyere Blessed Lucky kwa Cosmetics. Ọwụ Adanụ bụ adanne nwunye Lucky. Ee, nwunye Lucky nwụpụrụ ara n'ọnụ kwụga nwunye Lucky. Ọ ihe o jiri wụrụ adanne nwunye Lucky. Lucky kwanụ so ada ọgụ ya nwaanyị a onye awụ chukwu ya nke abụọ. Mmadụ nwere otu chukwu nke bi n'eluigwe. Tere ike nwezikwa chukwu ọdọ na mmadụ onye chukwu ga na-eji na-agọzi. Nwaanyị awụ chukwu Lucky nke abụọ. Nwaanyị magidere mma otu ịhụrụ ihu ya dị ọwụ otu obi ya dị. Nwaanyị is a mother, she's a father, she's an uncle, she's a sister, she's a stepmother, she's an in-law, she's an in-lawess, she's a force, she's a metabolic, she's a force. Ozola, Ozola. I don't see the woman man here. She wear. Oh my friend, she. As she's a caterist. As he better in America. Oh no, la better be a gay. Ma nwunye Lucky kwa. She kwe she she gara bere alụ nne di. O she kata ọtọ family were anyị shi ga n'ọkụ nye ndị mmadụ ha yi. Family ha wụ ndị osisi. Ai ndị ajali amụọ na ajali na Anambra State ndị Olumba North. Ha ma ihe esi beautiful girl. Nwere onye arụ onye amụrụ n'Olumba na awụ ezigbo mmadụ ọ gwụla sọsọ. Mpa chere ị na-ekele ba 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 isi ebe aga agaje m ama Awụsa nga nga gbanwee ego. Asị ego na enyere m ya na mgbanwee ya akpanụ ga-eju n'ọnụ. Asị mgbanwe ego na akpanụ ga-eju n'ọnụ ihe m gaje na aka nga chenji. Eziokwu ọ ihe m nọ. Ego how many dollars dị ya? Ọ dị akwụkwọ atọ amadụ m oge ọlọ bụzi ọgụ. Wepụtara ya ka m hụrụ na. Otu, abụọ, atọ. Ya wụ $1. Ehe. Asị otu akwụkwọ na nchenji ya. N'ihi na akpa na-agịda aba ya. Onye gwara gị? Ọ ihe ndị nyere m ya asị dọla. Onye gwara gị? Asị dọla arịala. Dọla arịala onye iji bụrụ oke akpa. Iji echenji $1. Ama ebi ya n'aka elu. Makwasị dọla agbanwee 3 ego atọ na m ji nke agbanwee ya lụmụduru a na-eji ya n'ụlọ elu penti ya plasta. Maka na ihe m nyogede wụ enwe ihe na ya. Ka wee nwee ihe na ya maka ịchere anya sị nga na ya. Makọs onye osu ama m amasị ọ bụ ihe ijiri fere ka ụkpara mmiri ozugbo ị na-anụ na my chorus voice pịam gị fee ka egbe agwọ ncha akụ bịa m n'azụ tajira mmadụ sa ahụ Chief Imori clever father of a lazy son. Ọ dị ka echi wish happy birthday before ma chọgodi the money. Adanne biko happy birthday. Amaka Jetrude aha gị atọla ụtọ. Jetrude enwere nwaanyị na-eshigoro anyị na parish nga mbụ. Aha ya Jetrude. Ihe o shigekwere. Shigudu shigudu. Ee! Ọgọgụ nwoke ka be mba. Adịghị ekwu ekwu ghara gị. Nwunye ya na-ekwu di ya na-ekwu happy birthday ma long life and prosperity. Hapụgo onye oshi nọ m n'azụ. Adamba Nefo, happy birthday. I wish you long life and prosperity. But come on, come on. Adamba Nefo, I wish you long life and prosperity. And I wish you onye nga. Nwunye onye nọ here. Nga mkpụrụ ọka ka m na-ewish because ihe omega na venture na venture ga na ọ n'ime nga. Ọ ga-eshere ọdụ n'ime ma ya na-amata. Ah, nne bụ nne o. Ah, ezi nne bụ nne o.